Kaisi Nai Keligwe Weweri Kenebo Woody Mayekwa Imeri Stena Bilitan Owunko Paragi Jesus Christ. Wake a mon sogine chetera ibobochi. Ihe nketa anyị nke bụ alaeze eluigwe gị ka ụwa ghara imeri anyị na mmekọ nke eluigwe ghara ifunarị anyị ma mee ka okwukwe anyị dịgide n'ebe ọkara gị nọ onye bụ mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na ndụ site na Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị. Amen. Edebere Chineke n'iru m mgbe niile ọ nọ n'aka nri m n'ihi nke a agaghị m ada n'ihi ya obi dị m ụtọ obi m na-aṅụrịkwa ọṅụ amaara m ezi ike ọzọkwa. Abụ 45. Pause on Dine Connect Alum, ma che si ora Amokwe TV. Jesus, N'anya efuno ụka ka a na-akara nwanne anyị nwoke. onye ọbụla nke na-adị ndụ kenekwara na m agaghị anwụ ọnwụ ruo mgbe ebighị ebi. Jizọs dị ndụ ruo ụwa ọnwụ bụ n'ụzọ nke ndụ ga-ewepụ egwu anyị ya mere na ịdị ndụ na nwụrụ anwụ anyị bụ nke Onyenwe anyị. Ihe mere Kraịst ji nwụọ ịgwa ndụ bụ nke a o weburu ndụ o weburu nwa ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Jizọs dị ndụ oke ikpeazụ a na-akara Engineer Osita Ogochukwu Eze na Amagu ugwu Etiti Amokwe. N'anya anyị ga-afụ ndegasi iche wọta arịkọkụ n'ebe a. M ga-ahụ unu ewaanyị ngozi
ya ejighị ihe ọbụla bịa n'ụwa anyị apụkwa iwere ihe ọbụla pụọ n'ime ya. Jehova nyere, Jehova narawokwa, ka aha Jehova bụrụ ya gọziri agọzi. Jizọs dị ndụ enwere ocheeze niile nye ya, anyị pụrụ iru ebe ọ nọ, so ya bụrụ eze n'eluigwe. Anyị ga-ejikere onwe anyị maka abụ ọma mgbe anyị bụsịrị abụ nke dị na peji 4, ezi udo n'ime ajọ ụwa nke a. M ga-ahụ nwa ya nwoke na nwunye ya. Engineer Osita Ugochukwu Eze. Ọbara Jizọs na-enye udo n'obi. Ezi udo mgbe ọrụ na-ya egbu ya eme uche Jizọs bụ ezi ike. Ezi udo n'etiti ahụhụ na akụkụ Jizọs naanị kasị dị. Ezi udo mgbe ndị anyị na-anọ nso n'aka Jizọs anyị na-anọ n'udo. Ezi udo ma anyị amaghị ọchị, anyị mara Jizọs nọ n'ocheeze. Ezi udo ma ọnwụ nọ nso anyị, Jizọs emeriwo ike ọnwụ. Ọ dịwo mma ọgụ ụwa nka ga-ebi, Jizọs ga-akpọ Ụmụaka Engineer Osita anyị Eze onye a na-eneta ata. n'igwe. Abụ ọma nke dịrị anyị n'ofufe iru a, abụ ọma 90 na 24 na service program. Anyị ga-agụ ya na nzaghachi. Abụ ọma 90 24. Onye nwe anyị, ebe obibi ka gị onwe gị bụworo anyị n'ọgbọ niile. Tutu amụpụta ugwu maọbụ tutu ekpe ụwa n'elu ụwa dum mmadụ bi, ọbụna site na mgbe ebighị ebi ruo mgbe ebighị ebi, gị onwe gị bụ Chineke. Ị na-eme ka mmadụ laghachi n'aja, i wee sị, laghachinụ ụmụ mmadụ. N'ihi na ndụ ọrụ ngwa ma ọ ga-eri anya gị dịka dịka otu nche abalị. Ewuchapụ ha dịka oke mmiri ozuzo, naanị ụra ka ha bụ, n'ụtụtụ ha dị ka ahịhịa na-eto eto. N'ụtụtụ ọ na-agba ụzara na-etokwa eto, ma ya sị ọ na-arịgo ya wee kpọnwụọ. N'ihi na-emewo ka anyị gwụsịa n'iwe gị, ọ bụkwa n'ọnụma gị ka emeworo ka anyị maa jijiji. Anyị na-asị gị ka na-esokwara anyị na Amokwe TV na Ashekwa Fidio. N'ihi na ụbọchị anyị niile agawo n'ime nrubiga oke nke iwe gị, anyị emewo ka arọ niile anyị gwụsịa dịka otu nzume. Ụbọchị arọ anyị niile dị ọkara 300 ma ọ bụrụ na anyị site n'ịdị
onye maara ike nke iwe gị na nrụbiga oke nke iwe gị dịka egwu nke kwesịrị gị si dị. Injinia ruo ole mgbe Osita Obi Eze onye Amagu Etiti Amokwe dị na Oji Local Government Area na Enugu State, Southeastern part of Nigeria. Onye nke gị onye ahịla Chikwebe ka na-eweta isi aga. Dịka ụbọchị niile si dị, iwedeworo anyị n'ala n'ime ha, na dịka arọ si dị, nke anyị hụworo ihe ọjọọ n'ime ha. Mmadụ niile ndị Emmanuel Anglican Church Amokwe. Ọrụ aka mee ka o guzosie ike. Otuto dịrị na mbụ, ọ dị ugbu a, ọ ga-adịgide otu a, wee rue n'ụwa ebighị ebi. Amen. Anyị nọdụ ala maka ihe ọgụgụ dịrị ofufe eru. Ihe ọgụgụ nke dịrị ofufe eru a ga-esite na ndị Tesalonaịka nke abụọ isi nke anọ mmalite ịgụ n'amaokwu nke 13. 2 Thessalonians chapter 4 from verse 13. Ọ dị na page 5 na service program. Ma anyị achọghị ka unu ghara ịmara ihe banyere ndị na-ada n'ụra ọnwụ, ụmụnna anyị, ka o wee ghara iwute unu, ọbụna dịka ọ na-ewute ndị fọdụrụ, ndị na-enweghị olileanya. N'ihi na a sị na anyị kwere na Jizọs nwụrụ sikwa n'ọnwụ bilie, otu a ndị e mere ka ha daa n'ụra ọnwụ site n'aka Jizọs bụ ndị a ka Chineke ga-ekuru ka ha soo ya bịa. N'ihi na nke a ka anyị na-agwa unu n'okwu Onyenwe anyị, na anyị onwe anyị bụ ndị nọ na ndụ, ndị a na-arapụ ruo ọbịbịa nke Onyenwe anyị, na anyị abaghị uru, na anyị aghaghị iburu ndị dara n'ụra ọnwụ ụzọ n'ọlị. N'ihi na Onyenwe anyị onwe ya ga-ewere oke ikpe oku, were olu isi mmụọ ozi, werekwa opi ike Chineke si n'eluigwe rịdata. Ndị nwụrụ n'ime Kraịst ga-ebu ụzọ si n'ọnwụ bilie. Mgbe ahụ anyị onwe anyị bụ ndị nọ na ndụ, ndị a na-arapụ, anyị na ha ka a ga-ewelikọ n'igwe ojii izute Onyenwe anyị n'ime mbara eluigwe. Otu a ka anyị na Onyenwe anyị ga-anọkwa mgbe niile. Ya mere, were na okwu ndị a na-akasịrịta ibe unu obi. Nke a bụ okwu Onyenwe anyị. Ekele dịrị Chineke. Abụ maka ekpere dị na page 6. Abụ 215. Jisi ike asụla ngọngọ, biko ka anyị guzo ọtọ. Jisi ike asụla ngọngọ, jisi ike asụla ngọngọ, ụzọ gị gba ọchịchị, ihe biga ndụ dị nwayọ, tụkwasị Chukwu obi. Ma ụzọ njọ dị egwu, sọtụ ya dịkwa anya, zonye n'ike na
adịghị tụkwasị Chukwu obi. Ka izuzu ọjọọ laa n'iyi n'ihe na-atụ ụjọ ihe, ma ị na-ada na-emeri tụkwasị Chukwu obi. Mmadụ ụfọdụ ga-akpọ ya sị, ndị ọzọ ga-eleda ya anya, rapụ ha lee anya n'elu tụkwasị Chukwu obi. Iwu mfe n'ezi odudu udo n'ike n'ime obi, kpakpando na-ehihie n'ụzọ tụkwasị Chukwu obi. Jisike asụla ngọngọ n'ụzọ gị gba ọchịchị, ihe dị etu gị nwayọ tụkwasị Chukwu obi. Anyị kpere Chineke. I know there is another fellowship in heaven. I know there is another fellowship in heaven. Chineke nke pụrụ ime ihe niile, onye jikọtara ọnụ ndị rọtara n'ime mmekọ na ịdị n'otu nke arụ ọkpara nwa gị Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị na-arịọ gị ka inye nzukọ nsọ gị niile nọ na paradaịs ụwa ihe gị na udo gị. Amen. Kwee ka ndị niile azọpụtaworo site n'ọnwụ na mbilite n'ọnwụ Kraịst nwụọ n'ebe mmehie dị, nwee mbilite na ndụ ọhụụ, ka anyị site n'ili n'ọnụ ụzọ ọnwụ soro Kraịst baa n'ọnwụ mbilite n'ọnwụ. Amen. Kwee ka anyị onwe anyị bụ ndị nọ n'ije ụwa, ndị nọkwa na-adị ndụ n'okwukwe n'ime ịdị nsọ na ezi omume ụbọchị niile nke ndụ anyị. Nye ndị nke gị mgbaghara n'udo, ka awụcha njọ anyị niile, ka anyị wee fee gị n'obi umeala. Kwee ka ndị niile na-eru uju, tụmadụ ezinụlọ Osita, nwee ezi ntụkwasị obi na ị na-elekọta ha anya dịka nna, ka ha site n'ibutere gị mkpa ha nwee nkasi obi nke ịhụnanya gị. Nyere anyị aka, anyị na-arịọ gị ihe niile anyị na-enweghị ike ịghọta, ka anyị kwere nwee ntụkwasị obi na mmekọ nke ndị nsọ gị na mgbaghara mmehie na mbilite n'ọnwụ baa na ndụ ebighị ebi. Nyere anyị aka ka anyị banye nwanne anyị nwoke bụ Osita n'aka ịhụnanya gị nke na-adịgide mgbe niile. Nara ya n'aka ebere gị, cheta ya dịka amara gị na-emere ụmụ gị si dị. Kwee ka site n'ịnwe gị na ịhụnanya gị, ka anyị site ikeba n'ike n'ime ịdị zuru oke na alaeze eluigwe gị. Anyị niile rịọ amara nke Chineke na nwekọ mmụọ nsọ dịrị anyị niile mgbe niile. Amen. Hallelujah. Hallelujah. Kristo na anyị nọ ebe a na-eru uju, anyị kwesịrị ịma na anyị nọ n'ihu Chineke. Hallelujah. Nwanne anyị nwoke Osita, nke ziri ozi ya n'ụwa nke a.
tupu ikpeazụ ka anyị na-akwanyere ya anyị ga-ejikere ụmụ anyị ịnụ okwu Chineke mgbe anyị na-abụ abụ nọmba 239 na page 8 na-agafe ụka kpakpando aga m abụ a na-aga ị na-atụgharị uche na ọ bụrụ na ọ bụla a na-abụ abụ a n'isi gị ọ bụrụ na ọnwụnwa ka a na-abụ abụ a n'isi gịnị ka anyị ga-eme abụ 239 page 8 I guzo ọtọ. Agafe dị ka kpakpando ụtụtụ, ihe afụrụ mgbe anyanwụ wara, otu aka ị ga-esi si n'ọlụwa nkala. Naanị ọlụ anyị ka ga-eji cheta ọlụ gị, ọlụ mụ, naanị ọlụ anyị ka ga-eji cheta otu aka ị ga-esi na-agwa ya ebe isi esere na-agwa ya ebe nọ n'ụwa niile ọbịara savis Engr Osita Ugochukwu eze agachọ anyị ma ndị ọzọ ga-anọchi anyị Eri Samuel ọkwa nwoke ka a na-eli Ugochukwu eze injinia na Amagu ugwu etiti mkpụrụ ga-abụ n'ọlụ ihe ncheta ga-abụ ọlụ ha ọmarịcha nwunye ya na ụmụaka ya ọlụ mụ, naanị ọlụ anyị ka ga-eji cheta otu aka ị ga-esi si n'ọlụwa nkala. Naanị ọlụ anyị ka ga-eji so continue to rest in perfect peace, amen. Naanị eziokwu anyị kwuru mgbe anyị dị ndụ, naanị mkpụrụ anyị kụrụ n'ụwa nka dị ga-adịgide mgbe chefusịrị ya, bụrụ owuwe ubi n'ọlụ ha. Nwanne m, brother mo, sister mo, naanị ọlụ anyị ka ga-eji cheta otu aka ị ga-esi si n'ọlụwa nkala. Naanị ọlụ anyị ka ga-eji cheta. Where Jesus ga-agụ kọndị nke ya ọnụ, ma ga-ekpu okpu eze nkọkọnụ, gbahụ ka naanị ọlụ anyị ka ga-eji cheta otu aka ị ga-esi si n'ọlụwa nkala. Naanị ọlụ anyị ka ga-eji cheta. Chineke onye ebere, anyị na-enye gị ekele n'etuto na nsọpụrụ. Anyị na-aja gị mma n'ito gị, akpọrọ gị isi n'ala.
diọkpara ya onye a na-eni tata a na-asị akasị wee n'ime oru gị Chineke na-adịghị ka mbụ ma gị ọ bụ Chineke bụ onye bụ ihe tupu ọ ga-adịghị ogbu anyị okwu n'asụsụ anyị ga-anụ ka site n'okwu nke anyị chọrọ ịnụ ugbu a Jehova ka e wee si n'ime adọrọ mkpụrụ obi ihe gị ka e wee hụ ndị na-akwadobe onwe ha maka ọsọ alaeze eluigwe a n'ikpeazụ ka a bụkwara dị nketa nke alaeze eluigwe gị site na Kraịst wee nwee anyị. Haleluya. Achọrọ m ka m kelee nna anyị n'ime Chineke bụ injinia GC Aleke ọ nọ n'ebe a na mmụọ na-ekelekwe ma ọmị nyere m ohere iguzo n'iru anyị na mgbe ụtụtụ a ịkọpụtawo ihe ole na ole na ofe nru nke olili ozu nwanne anyị bụ injinia Osita Eze. Na-ekelekwa mmadụ niile ndị gbakọrọ n'ebe a maka ije ozi a. Ana m asị ka onye nwe anyị gozie anyị n'aha Jizọs. N'atụfughị oge, achọrọ m ka anyị bụ abụ dị n'ekpere na abụ anyị. Naanị the first stanza and the chorus. Abụ 145. 145. Ala dị mara mma karịa ihe site n'okwukwe ka anyị ji hụ ya. Ala dị mara mma karịa ihe site n'okwukwe ka anyị ji hụ ya. Neche right now ya osozere aye bobibi memesia aigezo konala omaho memesia Yesu konala omaho. Amen. Amen. Dịka anyị gagoro n'iru kelee Chineke, achọrọ m ka anyị gaa n'iru na nwa nke nta ebe ka anyị ga-ewere isiokwu anyị n'abụ a, ala dị mara mma karịa ihe. Isiokwu m bụ na o nwere ihe Chineke kwadebere ndị nke ya. God's provision for his people. O nwere ihe Chineke kwadebere ndị nke ya. And anyị agaghị aghọta ya nke anyị na-amara ya ruo mgbe Chineke ga-ekpughere anyị bụ ndị kwere na ya na ndị hụrụ ya n'anya. Iwe nwee ike ịmara na ihe nkwadebe Chineke kwadebere gị. N'ọnọdụ anyị n'ogbu a, ọ bụ eziokwu niile na ọ bụ akwa iru uju, mana ha kwadebere ihe dị iche iche. Ịba n'ime ụlọ, ị gaa n'azụ ụlọ, ị ga-ahụ na akwadebere ihe. Anyị ihe akwadebere ya n'ogogo dị iche iche, nke ndị ọgọ, nke ndị ikwu nne, nke ndị chọọchị, nke ụmụnna, nke ndị onye ọbụla bịakwara. Ma Chineke were ihe kwadebere, ndị kwadebere ya si na ndị hụrụ ya n'anya ka ya kwadebere ya. Ala dị mara mma karịa ihe. Ị ga na-eche, ọ moto ka ọ kwadebere m, ọ ụgbọelu ka ọ kwadebere m, ọ ụlọala ka ọ kwadebere m, ka ọ gịnị? Yesterday, anọ m n'ahịa Ngwagụ ka ndị zụrụ ihe wee gafete otu nwa okorobịa na nwanne ya na-akpa nkata. Ọ na-asị ya na ekpere unu ga na-ekpere ya bụ 150 years. Ọ sị aja ekpekwe n'ụdị ekpere ahụ na ụmụaka ga-atịkwa ya okwute. Mgbe ha ga-elekwa ya anya ga-adịzi aka ewe ha atịkwa ya okwute sị na gịnị ka ọya aka nọ n'ụwa eme. Isi adị anyị mba mmadụ ekpekwenere m ụdị ekpere nke 100 maka gịnị ị ga-atọ n'ụwa.
onwe ndị ụwa na-atọ ụtọ ka ha nọgide n'ụwa. Ọ dị ka ị nọrọ n'Enugu ma ọ bụ na steshọn ebe a na-azụ ahịa ma ọ n'ori agụ na-azụ ahịa. A na-agwa gị na onye nọ na 90 mile na-akọva more than ihe nọ ebe a na-akọva. Ị na-asị today na-akọva 500,000 1 point. Ị mara na ịgbago na 90 mile na ị ga na-akọva 2 points. Isi 90 mile gaa Enugu na ị ga na-akọva 3 points. Mana ana m achọ ka m gwa gị na o mere ihe Chineke kwadobere ndị ya, and n'okpuru mmadụ niile ka o kwadobere ya, na ọ sị na ndị fụrụ ya n'anya. Soro m gaa na 1 Corinthians chapter 2 verse 9. 1 Corinthians 2:9. Na-atụfughị oge ka m na-agụpụta ya. Kama dịka edewere n'akwụkwọ nsọ si, ihe anya na-ahụghị, nke ntị na-anụghịkwa, nke na-abaghịkwa n'obi mmadụ, ka hara bụ ihe Chineke doziri ndị hụrụ ya n'anya. Haleluya. Ka ị wee mara ọfụma na ọ bụghị ihe niile nọ n'ụlọ ụka, ọ bụghị ihe niile nọ n'ọcha ọchịchị ka Chineke kwadobere ihe. Kama na ọ dị mere gịnị? Ndị hụrụ ya n'anya, adịghị akwadobere ha. O si n'ebe a n'anya pụnụrụ, nke ntị na-anụrụ, nke ọ na-abata n'obi mmadụ, ka ha na ihe Chineke kwadobere ndị hụrụ ya n'anya. Jụọ nwanne gị, ị hụrụ Chineke n'anya? Metụ ya aka, mere just ka ikiri ede obi, onye esemokwu na-aga ka a ga-edozi. Esemokwu ahụ ga-edozi n'ebe a. Metụ ya aka, sista, broda, ọnkụ, ị hụrụ Chineke n'anya? Metụkene ya aka, sị ị hụrụ Chineke n'anya? N'obi ọma, n'obi umeala, n'obi sara mbara, ebe ị hụrụ Chineke n'anya. Maka a na-achịkwa metụ nwanne gị aka na chọọchị. Ụfọdụ ọgatịkwa ya aka ọ nata ahụ. Maka na obi ilu dị ya n'ebe onye ahụ nọ. Ọ bụrụ na ụkọchukwu ma ọ bụ onye na-edu n'ofesi metụ nwanne gị aka, ụfọdụ ajụ azụ na-ejekwa ebe ọ na-egote oge emetụ ya aka. Baịbụl si na ndị hụrụ Chineke n'anya ka Chineke kwadobere ihe. Adị gịnị ka ọ kwadobere ihe ị maara? Gịnị ka ị na-ele anya na Chineke kwadobere ndị hụrụ ya n'anya? Ala dị mara mma karịa ihe. Ala ahụ dị mara mma karịa ihe ka Chineke kwadobere ndị hụrụ ya n'anya. Eluigwe bụ ebe Chineke kwadobere ndị hụrụ ya n'anya. Heaven is a prepared place for the lover of God. Ọ bụ na ị mara ihe ọ kwadobere, mara ya. Aka m ekwe moto, aka m ekwe n'elu, aka m ekwe nwaanyị n'elu, aka m ekwe nke a mee nke ọzọ. Ihe ị ga na-eche bụ iso na ndị Chineke kwadobere ihe anya na-ahụbeghị, nke na-ababeghị na ntị mmadụ, ntị na-anụbeghị, nke na-aka abaghị n'obi mmadụ. Ebe ọ kwadobere ha bụ n'eluigwe. Eluigwe ọ bụrụ ihe nke ụwa. Ụsụ ihe anya na-ahụghị, nke ntị na-anụghịkwa, nke na-abaghịkwa n'obi mmadụ, ka ha ra bụ ihe Chineke kwadobere ndị hụrụ ya n'anya. Ị ma na ihe a Chineke kwadobere ga-akwa gị. Ọ ga-akwa gị. Ifu na ọ dị mkpa na anyị ga-agbasi mbọ ike ka anyị soro na ndị ga-ahụ Chukwu n'anya. Kedu ka esi ahụ Chineke n'anya? Onye ga-abata ugegbe anya na-egbuke egbuke, were na-eyi otu ife ahụ Chineke. So ide ogologo, maka na Zakịọs dị mkpụmkpụ mgbe ọ nọ na Jizọs na-abịa. Baịbụl sị o wee gbasie ike n'iru nke nta, wee rigo n'elu osisi kamọn, wee nọ n'osisi ahụ ka o wee mee gịnị? Ka o wee hụ Jizọs. Maka gịnị ka o ji wee mee ya? Na ọ dị mkpụmkpụ. Nọọsụ this man. Well, mmasị ga ebe a ga-ekwuru abụ eziokwu. Zakịọs nwere ike ịdị ogologo, ma spiritually ọ dị mkpụmkpụ n'ihe nke mmụọ. O wee chọọ ka o mee ka ọ hụ Jizọs. Achọrọ m ka anyị mee ka ahụ Jizọs n'ụtụtụ a. Ka anyị hụ Jizọs
Maria n'ụtụtụ a n'ọsọ ndị mara Chineke ndị na-eme Chineke na-achọ ndị ahụ were oke n'eluigwe ndị na-adịghị eme ọchịchọ Chukwu ewere oke ha na Chineke ewere mmekọ ifuru ka ọ kwuru ya n'akwụkwọ nsọ na 1 Corinthians chapter 2:9 ebe anyị nwere isiokwu anyị n'ọdị hụrụ Chineke n'anya. Jesus wee sị unu hụrụ m ka agụụ na-agụ m unu enye m nri ka m wee rie ha sị adị mgbe anyị hụrụ gị ka agụụ na-agụ gị ma ya enyeghị nri. Ọ sị ndị ọzọ ma ụmụ gwara ka ya bụ ọdọ unu enyeghị m akwa. Nwoke ahụ bịakwa ofukwere nsogbu ya bịa kedu ebe anyị hụrụ gị ka ịgba ọtọ anyị ghara ihe ya akwa unu hụrụ ka mba ọbịa n'ụwa unu akpọbataghị m n'ụlọ unu. Anọ m n'ụlọ mkpọrọ anọ m n'ụlọ ọgwụ mana ụlọ eletaghị m. Nna ihe anyị na-ekwu idukwa shọ kedu mgbe ị jere ụlọ ọgwụ kedu mgbe ị nọ n'ụlọ mkpọrọ anyị wee ghara ịga leta gị. O wee tụgharịa ọsị ha ka ha na ka unu na-emeghị ya ya otu n'ime ụmụntakịrị ndị a ọ bụ mụ onwe nke unu na-emeghị ya mee gịnị ye ọtụgharịasị ndị ọzọ batanị n'ala eze eluigwe n'ala ahụ mara mma n'ihi na agụụ gụrụ m unuwe ihe m nri abụ m ọbịa unuwe kpọbata m anọ m n'ụlọ ọgwụ unuwe m nleta mgbe a kpọchiri na se unu jụrụ ase m bata na prison ya na-ekwetekwe na ya kedu mgbe anyị mere ihe ndị a ọsịa ka ha ra ka unu na-eme ya na-enye otu n'ime ụmụntakịrị ndị a ma onwe nke unu na-eme ya megịnị ihe ndị hụrụ Chineke n'anya ha ka edoziri eluigwe ala mara mma karịa ihe etinye ego eje ya ada eje ya n'ike okorobịa ada eje ya na mmụta ihe eji ebi n'eluigwe bụ nweda onwe n'ala imerụ ihe n'oge n'ime ọchịchọ Chineke onye ka eji eje eluigwe n'ime ụmụ ihe ndị a niile nke ị na-anọghị n'ime ya gbaa mbọ ka ị keta oke wee mebe ya ka ị wee bụrụ onye nketa nke eluigwe Chineke doziri ihe ndị hụrụ ya n'anya.
na-abata na-agwa ya bụ Anyị lee ya agwa ya bụ ọnụ n'ụwa niile. n'ebe ahụ anyị gụrụ. Anyị lee ya n'akwụkwọ Aịzaya 64 verse 4. Aịzaya 64 verse 4. Ọ bụ na i buru m ụzọ sata biko gụwa maka na ya were ogologo oge. 64:4 sị, ọbụna site na mgbe ebighị ebi gara aga mmadụ anụghị, ha anụtaghịkwa na ntị, anya mmadụ ahụghị, ha anụtaghịkwa na ntị, anya mmadụ ahụghị, anya ahụghịkwa otu Chineke ma ewezụga naanị gị nke na-alụrụ onye na-echere ya ọrụ, nke na-alụrụ onye na-echere ya ọrụ. Ụdịdị Chineke ntị anụrụ anya afụtarụ ọbata n'obi mmadụ. Ụdịdị Chineke onye na-alụrụ ndị na-echere ya ọrụ. Enwere ndị na-echere Chineke, andị ndị ahụ na-echere Chineke ka Chineke na-akwadobere ala ahụ mara mma bụ eluigwe. Isi na ndị na-echere Chineke, ọtụtụ n'ime anyị agharịpụwo Chineke na-adịghị echere Chineke. Ọtụtụ n'ime ndị chọọchị agụmewo gịnị, ha agharịpụwo Chineke na-enweghị nchedo, na-enweghị ndidi, na-enweghị ntachite obi. Mgbe ihe ndị agha gakwara ihe ekpere ugboro ole, nye ebugo ọnụ izu ụbọchị 7 na ekpere na-azara ya oku, ya tie isi n'ebe ọzọ. O si na ndị na-echere Chineke. I did a synod some years ago. I can quote it here, Kita. I'm not even made the synod. I did a synod na this our diocese. Many years ago, and I didn't have a synod. The way but I'm first in order. Who will go away? No, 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 cuckoo. I took a while with you. And now, by I went better. Can I now get here? Can you look at it? Can you so good in the way as you know? Now you also. I didn't know that you know that they had that. I didn't know that they had that. I am making the other. I was sick. I told you. No, I know who I am. I did that. I'm a curious. May I have I had to tell Mama. What did I do? Bible is not in the area. Gone and roll. Did they say you? Did they went at the did they want the liar? No, Gazan in the Maduru Bana, Lam Marama, Godo Ziria, the Perenaya, Nkaya Nanti, no Binanube, Makayo to Ziria. You may not hit the ban. Open the money in the ban. Open the hearing he had to Chineke to see in the ban. He gave them Pamparapoa. He gave them Pamparapoa. Where 2 hours on is in the ban. The prayer at 65. And that's 65. Verse 17. Nimale Ngaji Keli Waho. Na wo agaghị echetakwa ihe mbụ niile ha agaghị abatakwa n'obi. O Chineke ihe ọ na-eme, ya ga-eke eluigwe ọhụụ n'ụwa ọhụụ. Ihe gwụọ nke mbụ niile agabigawo, ihe niile agabigawo, ya na-eme ihe ọhụụ. Ịchọ ka Chineke mee ihe ọhụụ n'ụtụtụ a. This is the nsogbu iwere abụghị niile were kwesị Chineke anya. O meghị ka ịdị ọhụụ, o meghị ka ị soro na ndị nketa oke n'ime ala ahụ mara mma karịrị ihe. Bụ eluigwe, o doziri ihe ndị kwere na ya, ihe ndị hụrụ ya n'anya. Ị ga-emewu ya. Ọ bụrụ na ị ga-echegharị ugbu a wee chọọ Chineke, ọ ga-enye gị, ọ ga-eme ihe ọhụrụ na ndụ gị. Chineke ga-eme ihe ọhụrụ na ndụ gị. Isaiah 30:18. Ọ bụkwa n'ihi nke a
ka Jehova ga-echere imere unu amara. Ọ bụkwa n'ihi nke a ka a ga-ebuli ya iwe obi ebere na-arụ unu, n'ihi na Chineke nke ikpe na Jehova bụ ihe ndị ha na-agara nke ọma ka ndị niile ndị na-echere ya bụ. Nke ọbụla abịara ekwuo ndị na-echere ya, ọ sị n'ikpeazụ na nke a na ndị ha na-agara nke ọma ka ndị niile ndị na-echere ya mere gịnị bụ ndị na-echere Chukwu. Jụọ onwe gị, ana m ekpere Chukwu, ana m echere ya? Ka ị na-eche ngwa ozugbo God, ọ sị ndị ihe na-agara nke ọma ka ndị niile na-echere ya bụ. Ị chọrọ ka ihe gara gị nke ọma nwanne m, nwee ndidi, chebe Chineke n'ihi na oge ya ka mma. No wonder ụmụ nwaanyị ndị gabigagoro ihe, ụmụ nwaanyị ndị gabigara ime for good 9 months ka ahụ mụọ ya, ọ nekwa ya n'aka niile ya n'aka ekpe. Kedu aha m ga-etuo a? Oge Chukwu ka mma, oge Chukwu ka mma, ka etuo ya oge Chukwu. N'ime na oge Chineke ka mma. Ka onye na-adịghị echere Chineke, jisi ike chewere Chineke. Chewere Chineke, n'ihi na Chineke bụ onye pụrụ ime ihe niile. Ị na-abịa na Dr. White Catechism, ọsọ onye bụ Chineke, onye kere egosi Chineke nke kere eluigwe n'ụwa mere gịnị? Chineke kere eluigwe n'ụwa. Ihe ahụ ị na-agbapụrụ uche ya na ike dị n'ime ya, ike adịrọ n'ime ya. Osisi na nkume na mkpara edu na akwa ọcha, kedu ike dị n'ime ya? Ofu okorobịa na ụmụadị ihe ọ na-aza bụ akpọkọba okwute ọ ghọrọ arụsị. Obere ụlọ ahịa n'ọmalite aka wee kpọkọba okwute were ogirisi na abọsị, maka ihe ndị Igbo ji arụ ọgwụ. Ogirisi na abọsị na aya wee rụgo ebe ahụ maka akụkọ ịrụ nwaanyị ọgbata na be nna gị n'ebe okwu mama m ga-ewede ihe. Echebute ogirisi n'okwu mama ya rụọ ọrụ ya be di ya ọgwụ amajara ndị ọzọ ga-eweta ya. Ị ma na ihe ndị a bụ Chineke na anyị nụrụ chi nke ndị a na-amaghị ama n'abalị. Ị ma na ihe ndị a bụ chi a na-amaghị ama, mmadụ eji aka ya emesi. A sị m ndị Igbo ndị nọ n'ebe a ama ọgụ na ndị ọbịa, mmadụ eji aka ya emesi. Ndị mụta anya ya mfa na ntị ya, anya na-ahụ na ntị m na mmadụ si ya ji aka ya bere chi ya. Nke a bụ okwu ụgha. Onye anyị na-achọkịta bụ ọ sị na ihe na-agara nke ọma ka ndị na-echere Jehova mere gịnị bụ. Ọ bụrụ na ịchọ ka ị gara gị nke ọma, nwee ndidi, chebe Chineke ka ị kperie ata, kperie echi, kperie ọnwa echi, kperie arọ na-abụ, kperie arọ iri. Enwere mgbanwe, enene ya n'aka nri maọbụ n'aka ekpe. Lekwasị Jehova anya, n'ihi na ihe aka anyị na ọta anyị ka ọ mere gịnị ka ọ bụ. Chineke adịghị agbanwe. Haleluya. Na nchịkọta, achọrọ m ka anyị jee n'ebe agụrụ na Tesalonaika ka anyị wee chịkọta okwu a. Ndị Tesalonaika